ụmụnne m, asị m ka unu gwalụ ntị unu wee nụlụ nke a maka na o nwee ka stori ga-esi wee bịa. Nchọ ka unu gwalụ ntị unu nụlụ ya ka unu wee ghọtasịa ịghọta kịta ife onye afọ niile na etu o si ekwu na ihe o nidile ịghọta na so biko ka anyị niile gee ntị n'ife nwanne anyị nwaanyị a chọrọ ịghọta biko. Igwe amaka nwanne m, good morning. Abụ m ofu onye n'ime ndị na-efolo gị up for years now. So nchọchakwa ka m delu gị edemede ma m foto m shede because all these things I ga-amacha n'ahụ. I didn't like the comments on your some of your posts. Ma onwe nke m fụrụ na like the comments. Nwanne m, ama m n'otu ga-esi bido kọwara gị nke m akọwa. And the way isi ahandụrụ nke ndị ọzọ. Ama m na nkọrọ gị nke m ị ga-ahandụrụ nke m otu a. O nwere nke ịkọ last time banyere nwa ụmụ anụtara afọ mmanya hapụrụ mgbe ọ dị obere je n'ọdị ebe ọzọ. Ya metụtara m ọfụma. Egechara m ihe aba akwa arịrị ebe m because sisi m bụ ụmụaka mara ihe ka ihe m mbido because amụcha anyị niile mpa m nwa so abịa dupucha anyị niile boy ọbịa bụ na mụnwa edujere mma nnukwu mụ na nne mma wee biro so anyị ebikọta ada nne bịa n'ọdị dị ime afọ ya buru ibu too much so nwanne m nwoke nke ọ tọrọ bịa na nke mma nnukwu bịa kpọrọ m from village abụ onye Enugu steeti so ọ kpọrọzie m kpọgara ada nne m sị ka mụ na ya na-abụ biri n'Ọnịcha ka m na-enyere ya aka because afọ ime a mere ya ọ dị erunata nwa erunata ya na-eme na 1989 so mụ na ya biri ọ na-emekwe m ọfụma na-emekwe nnọọ ọfụma na-edozikwe m enwe ya sefe iche nọ ya ọmụrụ because a nyere m gị akụ ma di ya na-emekwe m ọfụma but adịzi m surprise mgbe ọ bịa mụọ nwa nwaanyị nke a dabere iji ọdị ime m ọzọ mụkwa nwaanyị gị nwanne nwaanyị si n'isi gbanwee obenzie m emere uru iji akwụkwọ bụ problem slippers adị m eyi otu aka m esi gbara ụkwụ nkịtị na-ebugharị ya street to street di ya natakwa ọbarịa mbasị ya ebuzina n'ahịa ka njere maka ati time di ya kwacha ejikwa ege nkwụ obere efere 3 days aga enye m nri isi ntutu isi m ga-eru ruchara mbacha m n'ọnụ isi m abacha adara gbara ụkwụ nkịtị efe ọ dị egoro m ole sị m ụmụla lọda yiri ifọrọ akwa ha chi m akwa m yiri m eji nedoro mendicha dị akwa akụkụ na ka ọ bụrụ saiz m yiri mmiri akwa ọchị iti mmiri ntakọghị were akwa dọkacha m n'ahụ ọ dọkacha akwa n'ahụ ndị mmadụ na-eti na-asị m n'okporo nne bikọs nwanne m nwaanyị anyị mere ya n'ofu aka ya bụrụ ibu fupere mpe so mgbe ọ bụla mma m bịara m ụgwọ nkọchara mma m ihe mụrụ ihe n'ụwa m na-eje mma m uche otu si tacha ahụ gbachucha uji mma m abawara ọbịa mma m na-ejutu ihe a na-enye ma mụra like bụ ụdị ndị a na-alaik ihe a na-enye ebe ya rice enye ya aba enye ya akwa nye obere ego mma na-emechikwa ọnụ na ya nwanne m dị nke mpụtara n'ọrụ so baba dị ebe dịte about it so onwe ya mma na-eme about it mụ na nwaanyị bikata so mụ na nwaanyị bikata ọkụwa na ihe ba ọkụpụsị ya n'isi wunde eju m ụkwụ m niile ahụ niile wunde ịhụ m sef ọ bụ na onye ntachi pichọ m sere mgbe nwa ya dị eme ebe dị nke esere mgbe m edebebu m ya na maazị m ebe ọ dị tutu otu anyị na-akwagharị ọ bụrụ na pichọ a dịkịta m si egosi gị ya nne m ị ga-etikata mkpu ike agwụghị ịhụ m ebe a so ruzie na 1995 on that fateful day aga m eji m je lecha ahịa ọsọ na-abụ ụtụtụ nkwadozi ụmụaka skuul m nata bịa bụrụ mmanụ jele buru granọt jele ndị afternoon mana ụtụtụ a nwere ike le mmanụ ọgarị afternoon buruzie banana maọbụ granọt buru ha na-abụ jele nke ọbụla dị available anyị nnata mgbawa egwusi nnata ọnawa ya dị nnata n'oge ehihie ma lee nke ehihie nata njekwa nata ụmụaka na skuul saa ahụ nsacha ahụ mkpọpụtazi ha na shọp ifugi ejebulu ahịa mmele na mgbede o nwere ike mburukwe garị jele mmecha garị nata ya nwa kpọrọzi ụmụaka bawazi ime ya dị ifugi ejezi iko je merụ di ya ndị mana mmecha garị anata m na-asụ akpụ bifo mpụta na shọp m nọrọzi na shọp gọ ha eri garị ihe a na-ele ibu nri akpụ anyị na-asụ akpụ every evening so mpụtazi m nọrọ na shọp ya nwa kpọrọ ụmụaka bawa ime ya dị nọrọ na shọp m na-ele ahịa m na-eke egusi a m ga-ekekata ya mgbe sọ na ekechara akpa egusi mburu ya na-ebu ya na-aga ọchanja na ọnịcha na-eje na-ele ya na penta elechakwa ndị na-ebutela anyị ọzọ ebutela anyị egusi ọzọ anyị ekewekwe m so ihe m na-aga skuul na-eme ntu bụ 2 times or 3 times and then na-aga mgbe apụ breki anyị aga skuul bụ ụmụakwụkwọ dịchagburu ihe na klaasị apịakọtago m ihe ndị nkụzi nghọtazi ihe na-eme a na-aza apịa m ihe so ha wee hapụzi ya m na-aga m na-ebu egusi nruo because adị m brilliant ọ bụ m nwatakịrị bụ na nne ya anya na bọọdụ m na-aghọta ihe wee adị m very very brilliant ifugie so a na-enye exam ụmụaka ibe m na-edere ha ansa m na-enyecha ha ansa m na-ede na-enye akwa ifugie wee na m ada agakwa skuulu ifugo so tuto na m na-enye ya ansa mbutezi egusi ya na ụlọ akwụkwọ ha niile ike ndị enyi m nwaanyị ahụ ha niile onye ọbụla egburu egusi ike were m agbachara m egusi mburu egusi ya nata ngosi ya chọkwa ifugie otu aka m si eme akwa mgbacha egusi na shọp nkụrụzo from shọp nata o nwere ike mgbe na-ekwuruzo ọbụla ebe after 10 ọ ebe to 11 mbịa bute akwa niile ha yikọ wee sụwa ya n'abalị a msụcha nsa efere ejiri nri n'abalị anyị sacha msachazi efere ahụ abịa nka kwuo okwu ịlahụla mgbe m na-alahụ ụlọ nwere ike ọkụwa gị eri ka ebe nwa na-aba adị m edina na-emu ebe na-alahụ na paseji n'okpuru benchi dị na paseji ka m na-alahụ witela akpa mma m chere m ji akọva onwe m n'okpuru benchi ebe a so ịma na otu anyị si alụ ụlọ n'Ọnịcha bụ fesi ya fesi kichin adị na the other extreme end then etizie obere ụlọ n'ebe etizie obere ụdọ onye ọbụla si apụ na saịdị ebe ụlọ
room nke landlord ụda ahụ etizi ndị nọ n'iri kpọchie ndị nọ na iwu ilu a na-abata na di ya otu a ka esi alụ ụlọ n'Ọnịcha mgbe ahụ so nnata m lahụ n'ụlọ ọ na-akụ n'ebe 4 bi itekwe jee mekọwa ihe ụmụaka ga-eji jee skuul kpọtenụ ha sawa ha ahụ tụcha ha mee aka m nye ha tiri ha eri mchi n'isi ụtụtụ ha ihe ha ga-eri na lesin kpọga ha skuul nnatazịa abịara m bịa kwado gaba ihe mana n'eziokwu ọ na-awụ ọnụkwa mmetizi na ihe ọbụla ha rifọ na dosbin mana nke that fateful day ihe mere njichi n'aka ha pụọ mgbe m chi n'aka ha pụọ my sister anatara m that day ọ bụrụ na ụmụaka echi m ahịa ehihie ahịa m na daily in the afternoon nata ọ bụrụ na ụmụaka gosi akpọnatago m ha dobe ha na ya buzie banana jee nata ọ bụrụ na nri m nyere ha erichago nri ahụ akpụ ka ha ri data afternoon pịtọcha ya everywhere ijiji na-ebe ya so nnatazia n'onidi wụrụzi nri ahụ jeje tikwe na ebe m asụkwa ya wuti nke ọfụ nwụrụzi eje na dosbin anyị je tụfuo ya n'azụ ụlọ na dosbin anya n'akụkụ ebe a ka anyị na-adọwapụ n'akụkụ ebe a ka anyị na n'ime dosbin a ka anyị na-etikwe tụshi eji kpuchi ụmụaka ike so mbịa tụfucha ya bịa sa efere sụọ akpụ sụchakwa bụrụ anya mgbede jee lelecha nata pụta na shọp ya nkwụrụzi ụmụaka bata ya so ama m ihe o jere ime na dosbin wee fụ akpụ ahụ ntụfu nwanne m nwaanyị wee were akpụ ahụ wee bịa wee kọtazie nke ahụ m sụrụ ọzọ nke ọfụrụ ahụ m sụrụ wee mekọ ya ọnụ wit nke ahụ o wete na dosbin tụchapụcha ya aja mekọ ha na-abụ ọnụ kọnyere m ya tiri m ofe dobere m ya n'okpuru bench ebe ọ na-edobe m nri ma m nata n'abalị ebe a ka m na-ebu nri m na-eri wee dobere m ya n'okpuru ebe ahụ wee lechaa n'anya wee kpachie wee nata buru nri rie lechaa gị ọkwa nnya ka nyicha afọ wee bido wee tawa m nne m wee takata m ndị mmadụ na-ajụ ma ọ gịnị ị na-eme wee na-agbọ n'anyị ndị mmadụ wee na-eti akụọrịa aka ọ pụta n'ime abalị alarụrọ m ụlọ anyị pata m na-ayụzi onwe m toilet sef ndị mmadụ na-asị ya bịakwana nwanne gị nwaanyị ejikwa ahụ nwanne gị nwaanyị ahụ adịghịkwa ya bịa ka ị kpọrọ ya gaba hospital so wee sị ya kpọrọ m gaba hospital my sister ekwerọ chi wee fụ ebe a m yọsa ka nyọsọ bịa na-eti m ya esi m bido ebe a ka m kwado ụmụaka skuul ebi na nwụrọ m o jiri aka ya kpọrọ m ya kpọga skuul ọ nata aka m dị n'ebe a bịa tiwe m ihe tichaa m evuru mmiri nwụọ m ebe a ndị na ebe a ka ndị na tii laledi ha pụta wee tiwe esi gịnị dị ihe nka nwaanyị wee gbapụ wee jegote ọgwụ nye m wee jide m aka tọpụcha m akwa m jee n'ime ụlọ ha jee chịta akwa ọzọ bịa jiri aka ya yi m akwa ifu gị ọgwụ ahụ nyere m bịa mechaa bịa stọpụ dat pọj na pọj weta enwetasịrị m omume achagharịsị go m bikọs nsisi abalị ka mmadụ na-agbọ n'anya wee bịa klin wenu mmesọpụ niile dị na paseji ijiji jugo n'ebe niile anye m ụmụ bịa sawa ihe niile asawa sacha ha gbatara m briji nwụwa ebe niile nwụcha ndị mmadụ bịa tụwanụ m nri bikọs nwanne nwaanyị adịghị enye m nri tritansi na-ede sọntaịms n'ụtụtụ m pụọ nnata onwe bred ụmụ ya tafọ maọbụ ọkpa ha ji nwụfụ aka m ewere m ya rie ya ka m ebugide tiri nga ahịa n'oge ehihie nrụzie na ọgbọ ọgwụ na hed briji ndị na-elesi ahịa nweziri ike ha rifọ nri ha ebu ime ihe ndị ga-erizibụ n'abalị otu aka isi eme bọsọ ọbụla m kwụwala efere maọbụ onwe ya nịtị na ọsọ na mmeri ya ọma nkwenye m nri 3 days eribe m onye ndị mmadụ ka mma na-ayọzi ndị na-eri n'ime ya onye rifọ onye m nri onye m nri ya onye na-amaniji ya bụ ihe tiri dafụ trude ya ahụ ọjịcha na shedi pụtara ịga toilet na ya dị nwe ebe ndị na-asị m ka nọ ebe a aga m ahịa ụtụtụ aga m ahịa ehihie nke mgbede na mahịa agapụ ya ọzọ bụ iti ya nwere ndị mmadụ wee rọshịa ya ụmụ nwaanyị adịghị iwe ekọwa ya ma ndị na-abụ ya asọ mmiri ma ndị na-apịa ya slipas emekọcha anya ihe niile dị wee nata ka ọ natakwa nwanne m nwaanyị wee ka emeriri rụwa ya pịacha m ka emeriri ya na-eje tu m na wee ndị mmadụ wee bịa wee jide wee tie ya ya na-agwa gị wee tọpụcha m eriri ya pụ ego moto nye m sị na nchọ ebe m na-eti isi mebizi n'ebe wee nata na ugwu ọba ebe mma mbi wee nọrọgodo ebe a as time goes on ọ bịakwa ọzọ yọwa mma m si sori ya nwee sị mma na mmadụ esopụ ya otu aka m jiri esi n'ụlọ wee gbapụtazi ebe a na-akpọ Ogidi o nwere obodo a na-akpọ Ogidi nye Anambra steeti ebe a